nwere enyi nwaanyị na-abụ ya na ha na-abụ na-agwa kwa ịghọtago ya wee na-agbakọ n'ime fa na-abụ kedu nke a ga-anụ anọgide one day mana fa mụrụkwa ahụ anọgide one day ofuke wee bịa wee sị ya na ya dị ime na ya bụ nwoke ada achọ mkpali and ya bụ nwoke na-alaiki ime ihe n'usoro ịghọta kịta ya wee si okenye a ga-eje ka a bịa mee gị ya wee jefu ndị be ha fụsịa ndị be ha wee ka so ịmago na before ime ego nwaanyị na nwaanyị ga-ana anụbefe ịmago na 3 to 4 days before ịbịa mee ego wee kpọlị ya wee na ya wee jee wee mesie gị wee kpọlị ya wee nata ya see ibom gị ọ bụrụ na nwunye nọ na nsọ ya wee sị ka ihe ime na ịnọ na nsọ ịmago onu ka a metụbeli akọsa biko ya nọkwa na nsọ ya wee sị ka ihe ime na ịnọ na nsọ echekwa m na isi na ịdị ime ọ sị ya n'ihe anwakwanụ just prank ịmagolo ka amalụ ma ya dị ime ma ọ ga-anụ ya o wee sịzi ya na ọ ga-anụ ya ya wee gbazaa nkịtị si oke na nsogbu adọrọ na mgbe ọ sị na ọ ga-anụ ya na echetarazi na onwekwa ife akpọrọ ya na just si enyi wee kwasị na ọ ga-anụ ya ya nọbazi anya ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwụ ya ya kwụrụ ọtọ filibe trapped filibe in fact na ihe niile ya nwe bụ feeling for this girl kwụrụ ọtọ disappear ya gwazi gị na ya ga-anụ gị ka ekwena ife ijire wee gwazi anya not just testing na ọ gwara ya until ya emesie gị if not na ya chọrọ ise ibom gị wepụ na ọ nọ na nsọ na ya ka amaghị na ya chọrọ ịnụzi this girl in fact na ya mụrụ ebe ihe niile ya na-efeel for this girl dozi ya ga na-eche na atrapụrụ ya into this marriage ọ ya atago na ya ma ndụ happy na o nwere ife ya na-efeel for this girl in fact na ya chọrọzi ya kwesị ka amalife ndị mmadụ lụ so nwanne m kedu feel ọ bụrụ gị ị ga continue with this marriage ka ị ga-asị dị ga ya na bado deceive gị another thing ya chọkwala ịma ihe a nụwa ọ bụrụ pure ideceive mmadụ into ịnụ gị ka ọ bụ ka ihe a na-ekwu na ọ bụrụ isiokwu ihe a this girl mee kịta ọdụmma ọdụ oke iji wee kwanye ya n'elu ya regardless na ya na-akọnsida bụ ma ya ga-anụ ya onye ga n'iru n'ụba this girl gbaghara ya datị n'ife mee na-emego ka onye ahapụ ya maka na tunyanwa na ya ma ndụ happy na this marriage na ya chọrọzi na ya chọrọ na ife abụ na o deceive enye je mee gị and because of that na ya ga-return ya ga-eje wekwala ego ya mee n'isi ndị mmadụ na-ayị ya na-asị anya gbaghalụ ya move on with the marriage ọ sị m nne ya move on with this marriage na ihe a bụ ihe ga-anọ na back of his mind ịjụkwa m ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha ka ha wee mara ebe ha kwụ na relationship ọ bụ ịghọtago but still ka ọ sị gị yes na ya ga-anọ gị ịkala egwu ya sị ya na just ịghọtago ọ bụgodo na ị chọrọ egwu ya ihe dịka echie niile ọ 3 days after isi a na-efukwa na nsọ gị na ichekwa na ịdị ime o mesizie bụzalụ na idoro ime ọ bụ ịghọtago instead of ịgba nkịtị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ